ihe m jiri de Koran nọ ahụhụ maka inwe ego maka mmadụ ịnabata alaeze na ndụ ya. Ọ ka ndị mmadụ mmata Islam site na disi Koran. Ndị Igbo dị suppose like ihe amụwa mere because ọ wụghị obere ihe. Ndị Hausa nwere ya, ndị Yoruba nwere. E nwere Baịbụl n'okwu Igbo, nwere Baịbụl n'okwu Yoruba, nwere Baịbụl n'okwu Hausa, nwee Koran n'olu dị iche iche, nke na-awụ Koran n'olu Igbo. Aha mụnwa bụ Muritala Muhammad Chukwuemeka Amaeze. Mụnwa nabatara Islam oge 1989. O nwere nke nwoke be anyị dere before that Koran anwa o bidoro from aka ekpere instead of aka nri, and ofu chapter adịghị ya. So ihe ọ translate oge ahụ Igbo Muslim community condemn am, ma ndị Igbo banya apụtago kịta sị na ọ ya awụ ihe buru ụzọ pụta, and ndị na-ekwu ya na-awụ ndị na-anabatabeghị Islam na ndụ ha. So ihe nke mụnwa buru ụzọ de Koran nsọ. Ihe m nyere demand bụ ya dere m akwụkwọ dị nsọ Koran, but emezie mistake o dezie nsọ Koran nke ga-ebu ụzọ print before print nke. That is second edition na-abịa ga-ebu that akwụkwọ dị nsọ Koran. I am happy. So all this Nigeria, these are brothers in Islam, Alpha Igbo, that Muritoda, come do this thing. I thank God do. Say for this my mosque, say inside my member, now come this thing come happen. I say Alhamdulillah Rabbil Alamin. I dey happy very very well. More pastor. That pastor na deeper life. Ihe a na-akpọ ya coordinator. So more coordinator the whole Ajegunle district 1986, 87, 88. Islam abatago n'ala Igbo oge ndị Saudi Arabia na-abịa azụ ọjị n'Ọnịcha and n'Enugu. Islam batara ala Igbo 1745. Enwere oldest mosque n'Enugu Ezike 1745. Na ndị Igbo n'oge anwa nabatara Islam spread nwere ha dị obere. Chineke gwara anyị ọ sị la Qur'an, no compulsion in religion. Onweghị ịkwado mmadụ si na ọ ga-anabata Islam na ndụ ya n'ime ya imeghego Chineke. Ọ dị na Koran. Mmegide adịghị n'okpukpe chi. Ọ sị mmadụ n'obi pụta ọwụ Muslim, onye ọbụla mere otu ahụ fọsịrị mmadụ onye ahụ amaghị Islam. O nwere ndị ga-ama Islam o nwee ebe dị na Koran sị mmadụ gbuo mmadụ ibie. Ha na-ekwu ihe mana ọ mee eme onwe ebe ọ dị na Koran. Ndị na-ekwu ihe ezigo m ha Koran before ka ha zi m na Koran ebe edere ya n'ogwu ya. Ọ bụghị nkụzi Islam atọ. Ndụmọdụ na-enye ha bụ onye ọbụla nọ n'ebe ọ nọ. So Chineke a na-eme mmadụ sị ị ga-abatarịrị na okwukwe nke m. Ihe siri gị n'obi pụta ife Chineke ya ka onye anwa ga-eso.